na sakramenti nke ya dị ịtụnanya, ncheta nke afụfụ gị naanị anyị na-ayọ gị nsọpụrụ na ihe omimi nke alụ na ọbara gị, o nke ga-eme ka anyị nweta elele nzọpụta gị, gị onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo na ịfụnanya nke Chukwu na m dịrị unu niile. Mmọnwụ. Ka anyị nyerịtakana na onwe anyị ekene nke udo. Mmọnwụ. Ọ dịrị anyị mma na Jizọs Kraịst. Bayola bịa zitere m ọlụ ado na o nke enye m bayola ka ndị wenaka anya. Mmọnwụ enyego gị ego. O ya mụ nweta nke m nye mmanya ọkụ ya ma mma sị na o nwere ebe nwetara. Ịhụnanya Chineke dịkwa n'otu unu. Psalm 121 nwere ibe okwu nkwu ya. Kwue. O kwuru sị, "I will lift up my eyes to the hill. From whence comes your help, you all? Your help will come from the Lord who made heaven and the earth. He will not allow your foot to be moved. He who keeps you all will not slumber. Behold, he Oh, who yeah. keeps, they shall neither slumber nor sleep. The Lord is a keeper. The Lord is a shade at your right hand. The sun shall not strike you up by day, nor the moon by the night. Yes, The Lord sir. Almighty shall preserve you all from all evil. He shall preserve your soul. Abba Father will preserve your going out and your coming in. Nke a kwa From this digital time forth mmọnwụ. and even forevermore. Amen." Amen. Ụmụnna m, nke anyị gwena n'ahụ anyị nke ọma maka nnekwu omume nke Eucharist, site n'igwupụta nje anyị, ekwupụta m ụgwa Chineke ji ike niile na ụmụnna m na eme ya na m nke ukwuu, site n'echiche ma okwu ma omume, ma site n'ịrapụ ezi omume kwesịrị na nke eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nna, ka m jiri ayọ Maria dị ngọzi, eji n'ọkụ, ma ndị mama, ma ndị nsọ gị niile na ụmụ ụmụnna unu, ya bụla ma ọsọ bụrụ ụwa Chukwu anya ya, ka Chineke jikere na emela anyị ebere, gbaghara anyị ndị anyị, ma duru anyị na ndụ ebe ebe. Amen. Domine trosetra. In nomine Patris, Spiritus Sanctus. Ah, ah, ah. Mmọnwụ.